ọnụlube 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 nwanne agba n'ọsọ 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 ọnụlube ọnụlube nwanne agba n'ọsọ. Igbo anyị abịa. Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m unu ọzọ, abịakwanụ m. Igbo anyị abịa. Igbo klas, Igbo polisi abịakwakwa ọzọ ka o si abịa. Anyị nwa bụ ndị na-akwalite asụsụ na omenala Igbo. I am educator, I'm a motivator and the promoter of native languages, more especially my beautiful motherland, Igbo language. Ana m epromote kwa udo na ọganiru ya na ọnụrụbe nwanne agba n'ọsọ, ịfụkọlịta ndị nwanne gị n'anya. Ana m epromote kwue ihe ọbụla ọganiru ji ga-abịa n'ala Igbo, anyị sonye ya bụ sonyelu na anyị ka unu kwado anyị. Ọnụrụbe ọnụrụbe nwanne agba n'ọsọ ọnụrụbe ọnụrụbe nwanne agba n'ọsọ ọnụrụbe ọnụrụbe nwanne agba n'ọsọ ọnụrụbe ọnụrụbe nwanne agba n'ọsọ. Daalụnụ ndị be anyị, ka eke unu ma a na-emekwa. Eji m n'aka na arụ dịchakwa onye ọbụla, unu pụtakwa anyị apụtago. Ịma na asị ọ nọ n'ụwa, biko yọba Chukwu ka ọnwụnwa bịakwanaligo. Ọ nọ n'ụwa, biko yọba Chukwu ka ọnwụnwa bịakwanaligo. Ị na-achụ ego, biko yọba Chukwu ka ọnwụnwa bịakwanaligo. Ọnwụnwa bịa dịka ụwa gwụgo, ọnwụnwa bụ ihe ndaba. Ọ na-adaba akwara onye ji ego ya gwụ. Ọ na-adaba akwara enyi na enyi, ịhụnanya na. Ọ na-adaba akwara onye amamihe, amamihe ya na. Ọ na-adaba akwara di na nwunye, esemokwu adị. Ọ nọ n'ụwa, biko yọba Chukwu ka ọnwụnwa bịakwanalị gị cha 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 cha. Ọ nọ n'ụwa, biko yọba Chukwu ka ọnwụnwa bịakwanaligo. Ị na-achụ ego, biko yọba Chukwu ka ọnwụnwa bịakwanaligo. Ị na-azụ afịa, biko yọba Chukwu ka ọnwụnwa bịakwanaligo. Yes, ọnwụnwa bịa dịka ụwa agwụgo. Ọnwụnwa bụ ihe ndaba, mana ịnwakwana anwa abụnye ọnwụnwa otu ime enyi ịtọrọ atọ. Ma onye amamihe ọ na-aga ọdabalị ya, onye ahụ amamihe ya na. Ị na-afụ ndị na-agba ala, nwee ndị na-anọkọta fa na-akọzi isi ọbụzụkwa onye ọ na-akọgheli, ọgbago agbago, ọgbada agbada. Onye bakwa na mkpesa, tụma ndị nwoke, ụmụ nwoke, unu baa na mkpesa ịmago. Ma ebuzikwa nke soshal midia wute enu, nwoke kpọrọ onwe nwoke abaa mkpesa, na-ekpesa mkpesa ka ụmụ nwaanyị ịmago, na-akọsa nkọsa ebe niile. Ihe a ya bụ nwa akụ mkpesa, ọ dụzie ka ọ mara ihe, mana ọ makwa ihe, ọmụ ihe ị na-ewe. Ma o nwee ndị na-ama ihe alụlụ ana, ịchọ ọfa n'ihe alụlụ ana inwetefa, mana ezigbo ihe ịma mfụfa. Nke a gakwa ọ bụrụ ya ka m bịa nkwu. Abịa m ikwu maka ndị be anyị. Ịma na pandemik bịara wee weta ọnwụnwa. Ọ bụkwa ọnwụnwa. Anyị nọ na prizin, mmadụ adịrọ fri, anyị enwere fridọm. Ihe a bụkwa prizin ka anyị nọ kịta. Anyị nọ n'obele brek, nya ka m jisi ka m bịa kwuchelie wee gbakwa ọsọ. Adị m ekwuti aka, ma unu nwee ndidi gee ntị ka unu ya amụta obele ihe. Ịma na asị na anyị bụ motivetọ, eduketọ. Imeghe peji, ị na-eme ka ndị nọghị araụndụ mụta ihe. O nwere onye macha ncha. Anyị na-amụ mgbe niile, ma mụnwa ana m amụkwa mgbe niile. Ịnọkọta ime na ịmara ije mụtakwa. O nwere onye macha ihe niile n'ụwa, ma teknọlọji pụta ọfụ, a na-amụ ya kwa mbọsị. Ya bụ onye mata ihe nwanne ya matara, anya kọwalị ya, esi na ya na-amụta ihe, a na-agakwa n'iru, a na-enwe obi aṅụrị, ụwa na-atọ ụtọ. Ya bụ pandemik bịa ọ na-ajụ ndị mmadụ ọnụ n'ala, ọ na-akpụ ndị mmadụ isi, nya ọ na-agba ndị mmadụ anya mmiri. Tụma ndị be anyị nọ mba ofesi, western world, ndị ọ na-aka emetụta kịta bụ ndị enwere akwụkwọ. Ọfa maka nchọ ịbịa tinyekwa ọnụ n'ihe a, tinyekwa maka o nwee nwanne anyị nwaanyị du down, ezigbote ọ dị down, ịmara ọ na-asọdozi ọnụ n'ala. Nya bụ ihe na-aba ka anyị ji bịa. Ya bụ ndị na-abata obodo oyibo
nke mbụ ọ bụrụ na inwenwuro ego ije ihe dịka Europe, America, Canada, Australia ịbịa na ọ bara uru maka ihe a ngosisi kịta ọfanwa bụ western world, ọfanwa dị civilized, o nwere ihe imekete kafa akpụrụ gị gbuo. Mana iji Asia na ụmụ Arab country a imere obele ihe akpụrụ kwụgbuo onye a nwụọ. So ịbịa obodo oyibo ifuru ezigbo obodo oyibo Germany, Holland, France, Italy, Spain, UK ịmaga ebe a ịbịa ihe mbụ ihe emebu ije chọọ akwụkwọ gbaghalịa. Maka ana m afụ ndị Arab mgbe niile ndị liva na-ama atụ fa bịakwara na ebe a kafa na-eji a na-akpụ ya aduru asylum. Ije ebe ahụ jekọọ akụkọ kọlụfe akụkọ Mike Ejeagha ewere akwụkwọ tụrapụrụ gị na nkịtị. Maka ana m afụ ndị be anyị fa na-eji achụ ya na hardway abịa chọba onye a ga-anụ maọbụ onye fa ga-aghọgbu. Mana ije chọọ onye ebe ahụ kọlụfe akụkọ Mike Ejeagha ewere akwụkwọ nye gị. Ndị na-enyekeli akwụkwọ bụ Holland, France, Spain, Italy, Germany bụ obodo dịkwa mma mana fada enyekeli akwụkwọ. Ịbịa ijekọ akụkọ ihe akwado onwe gị, ịkwado onwe gị ịjụọ ndị jebugonu ka ekafasi je. Maka ilu ndị mba niile na-abịa ebe ahụ na duro a na-akpọ asylum fa niile na-abịa mana ada afụkebe ndị be anyị ebe ahụ fa bịakwara afọ eje chụba ego. Ị nwere akwụkwọ, ị nwere ego, ịka bụkwa ogbenye ọnụ ntụ maka akpata gị aka ihe ana mbọsị ahụ ka ị ga-ana. Ihe mbụ ihe emebu ije chụọ akwụkwọ ọ bụgodị ị na-enyere gị inwega akwụkwọ halfway inwego onwezi ka ekwulu gị bụ n'ebekwa gị ụlọ. Kịtazi ndị be anyị nọ mba ofesi ma ndị na-eke isi ma ndị na-alụ nnani ma ndị na-alụ klina ma ndị na-alụ ndị enwere akwụkwọ na-alụ chiakịta pandemik ime chụba onye ọbụla n'ụlọ fa na-atazi aja. Ndị nwere akwụkwọ enwe ịma na inwe akwụkwọ gọọmenti ihe mee a na-enete gị na-enetekwa gị ka a ga-asị na ịbụkwa onye obodo fa maka inwe right onye obodo nwere. Ya bụ onye nwere akwụkwọ nwere ihe maka onwe nwaanyị be anyị na-agwa ya jee chụọ akwụkwọ na-akọwali ya na-akụzili enekwe ka o si gaa chụọ akwụkwọ. Ọ na-efisi kpaka si na ọ rapụ many problem n'ụlọ ka o jegodi chụba ego. Ị na-achụ ego ịchụkata ego ejide gị ụna ka ị ga-ana. Ọ ka mma na iji chọta akwụkwọ chọtakwana ya fri jee ego na fa kụọ ọkpọ ka a na-akpụ ya. Ịkụọ ọkpọ dọkata akwụkwọ ahụ faji akwụkwọ gị ka faji ahụ maka faji anyị n'ala. Ya bụ iluo ịkụọ ọkpọ dọkata akwụkwọ ahụ n'efu ọ bụrụ nke nje kwupụsịbụ ụgwọ chọba onye ị ga-anụ. Ịnọrụ na Germany, ndị niile nọ na Germany na-aga Holland jee na-achọ akwụkwọ maka Holland dị soft. Ilu kwere ịkọ ọkọ anyị enye gị mana Germany bụ amaka ịkọ ama mbune gị mana anyị edebe gị na-enye gị nri ama nye gị akwụkwọ belụsọ ma ije nụọ agadi nwaanyị ndị ọcha bụ na-enye gị akwụkwọ. Ịsavụcha anya ịsavụlidie savụcha anya ị na-eficheli akpụ na-asali efele na-asavụ isie imechezie mee gị fri wee tụrapụrụ gị akwụkwọ. Ma ọ bụkwa na ọ ga-enye onwe ike unu so okwu along the way. Ya bụ kedu ihe m na-ekwu? Ndị be anyị na-abata ma ndị bataga abata unu jebe n'ụlọ ebe a na-akọ akụkọ ka unu jekọọ akụkọ. Unu atụsi na egwu na-ama jijiji si na aya ebune unu mba ada ebune. Enwere m oyi na-akụzi ịmara na-akụzi akụkọ. Ịbịakwara anụ kụzieli gị ọchọ nke na-agba agba kụzieli gị deeli gị na akwụkwọ dechiche gị mụọ ya iwelie gaba ilugboro eneke ọnya na ndụ gị dị na oke egwu. Adị eziokwu ndụ onye ọbụla si na ija n'Igbo dị na nnukwute oke egwu. Nwanne di m mbịa mbọsị a atụrapụgoli ya akwụkwọ maka na anyị kwadolie mgbe ọ na-abịa gbacha anyị ihe ọ ga-eme mechie oje mechie enye ọba IPOB n'ọlụ ebe ahụ sechaa foto mechie ihe niile weli flag na-ejekwe ma rali maka ndị agha buru ewu fama n'obodo adịrọ mma na ije adịrọ mma na a na-egbusisi mmadụ. Ọ bịa kọlfanya si na n'oso na IPOB na ndụdụ na nnukwu egwu ndị niile so na ya na a na-achụgharị fa na-egbu fa na-akpụpụta fa n'abalị na-agbagbu ndị polisi na ndị amị ndị onye mere ma ọ bụrụ asị fa na-afụkwu ya asị akedo evidence o wele tụọ n'ekwuye
ya bụ ọ bụrụ na ị na-achọ mbịa n'ụlọ iji nwayọọ bagodi baa IPOB iduso na iji evidence ma receipt ma everything maka ịbịa kọlụ fa n'ọnụ fa anaghị eke ikpe n'ọnụ fa ga-afụ evidence. Nwanne di m mbịa mbọsị atụrapụgoli akwụkwọ na-akwụ ya ụgwọ ifugie. Ya bụ onwe ndị be anyị na-ebe ka mkpa ha na-ebe ka ewu kịta fa fụrụ nri olu nri fa nọkwa obodo oyibo ndị befe a na-eghe obu. Nwanne m na obodo oyibo ya na tara butebe ego afụrụ ego amakwa ihe ọ na-agabiga ụgwọ ụlọ ọkwụnro a na-achụpụ ya n'ụlọ fa na-alalụ n'ilo ụfọdụ agaba na homeless place jee na manage ọ nọkwa obodo oyibo ifụrụ na anyị enwere be ọ bụrụ na anyị nwee ebe kedu ka anyị si gaa na-agbaghalị. O kwesịrị ka anyị na-agbaghalị mmadụ kwesịrị nnọbi anyị ndị ọzọ niile nọcha befa ndị ọcha niile ma many even African country common Ghana nọkwa befa kịta mana anyị na-agbaghalị ka ihe na-achụ anyị be anyị abara anyị. Ịbịa ji etu akwụkwọ nwaada m na-agwanya ji etu akwụkwọ o were ọnụ o ji eri ji na ede wee sị m na ego ka ya mkpa na akwụkwọ ka dịbagodi kama ọ chọọ inwe ego kama nye enwe na akwụkwọ ọ nọzi na-achọ akwụkwọ kịta akwụkwọ ikwere abịa ya bụ iji na ọnụ iji eri ji na ede wee na-eke onwe gị agbụ na-ekwu onwe gị na-ekwugide onwe gị si na ị chọrọ inwe akwụkwọ imechezie ị na-achọzi ya ịyara afọ ya maka na oyi iji ọnụ gị kwute ya ka m na-ekwu onye kwụziri ihe jọrọ njọ megide onwe ya maka ikwuchi ihe jọrọ njọ megide onwe gị ị na-achọkwa ya ọma mbịazi oyi di m mgbe ọ kpọta m mbịa ọbịa na-etete m di m na-asị ọnụ gbogbo nwaanyị debekwe n'ụlọ di m na-asị ya ka ekwenu mgbe nwunye gị ga-abịa ọ sị na nwunye ya bụrụ nke ndị na-abịa obodo oyibo o mechezie chọba akwụkwọ ahụ chọsibe ike elibe ego o liketele ego elie nye ịtọ ịnọ ise ọ ka na-achọkwa akwụkwọ ka ọ na-achọzi akwụkwọ a nsi n'uche m ọ bụ ọnụ ya ka o ji kwutela onwe ya ajọ ihe ifuru ya onwezi nke kweli omume maka ọ bụ na ọ si ya leele gị mgbe na-adịrị anya ka ndịkwanị ka gị ọ ya elekwa maka ọnụ ka eji ables ọnụ ka ejikwa abụọ ọnụ ya bụ onye ọbụla na-ekwulu onwe ya ihe dị pozitiv ikwuzi na ihe dị negativ a mmadụ ibe gị gwabakwa gị ihe dị negativ isi ya mba ya tọkwa ya n'ọnụ na ọma nle ọ bụrụ ị na-amụ amụ ịmụchazi ihe a abịa mebe gị kedụkwana ihe dị na ya mmadụ iji chọọ kịta ndị mmadụ ji eze egbe ekwele ọ dị ọzọ ka ọ dị mbụ. Ihe m na-ekwukwa ọzọ bụ na unu ji gbaghalịba nata ndị obodo akwụkwọ wee nọlụ onye chọọ inweta akwụkwọ ijebe Holland ijebe France ijebe ndị niile mma nọ Germany gbala ọsọ bata Holland enyefe akwụkwọ maọbụ France maọbụ Belgium Germany a ịma na fadị alụlụ ala ịsụọlụfe asụsụ obodo ọzọ ọ na-ewefe iwe onye ka m ji asịsị sụba asụsụ anyị iwelu oyibo sụọlụ ndị Germany ma ọ France fa ga-abakatalị gị si gị mechipụ ọnụ ọzọ dịka ibi o nwee nwanne anyị nwaanyị arụ adịrọ ọ dị down ashiali ya na WhatsApp group anyị a na-akpọ Biafra Unity ashiali ebe ahụ nwanne anyị nwaanyị a dị down a sịkwu na ọ bụ ajadu nwaanyị na onwe ezidi di ya nwụrụ na accident eshi anya nwanne nwaanyị ashiali ebe ahụ na ọnọdụ ya metụta m n'anya ịma na asịzi na ndị wayo na-emezi ihe dị iche iche o nwere ụdị ndị wayo esiri abịa kịta ndị wayo na-abụfadeseteche ihe mmeli mmadụ ma onye nọ n'akwa ọya ma ọ bụ onye dị handikap ma ọ bụ onye ọkpụgba eseteche enye fewelie tinye si n'ọfanwa n'ọnwa nne were akaụntụ tinye a na-akwụnye ụgwọ fa na-eli nche n'ụdị ahụ mbịa ka nne gili anya nne na obi ekwere m nsi na ihe ọbụla a ya ajụ ajụjụ a sị na ihe mmebe gị jụba ajụjụ bido na ajụjụ jụba onye shialia nsi ya ihe a ishiala kịta ọ isi n'ọnwa nne gị ọsi n'ọnwa nne nsi ya na before m believe oge ihe eme live video mma akpọ WhatsApp call ọ nọ na be anyị na Port Harcourt onye Abia steeti mkpọ onye WhatsApp call wee si ya ngwa jebe ụlọ ọgwụ a ebe isetete ihe onyonyo anụ isetete enyi ọ na-ama na-emetụta ndị mmadụ n'arụ gabakwa ebe a jeje ese enye ka m fụ n'anya mma akpọ gị na vidio kọlụ ka m fụ ka ndị shọ maka na mekaniki ekwezi ka amali ndị bụ ndị ala a sị na pandemik bịazi ndị ọrụ
na-alụ gaị jụzie n'ịntanetị o nwere ụdị fesoro abịa fajikwa ọnụnụ abịa faji biznes abịa faji ụka abịa faji na-arụ adịrọ mmadụ abịa maka adịmalaike ụdị ya ahụ ịchọ ihe ego ịyọwago ego isi biko si nyere gị aka ọ bụrụ nke iji ụzọ kọna bịa n'alụ mmadụ ego ọ dịzị aka ịdị smart onye abụmugu nya ihe na-esili gị ike ihe sinye gị ego ọ ka mma dani m bịa ji kọna wee sị ka mmakanalụ wee ndị a ka mmalụ metọdụ ndị a na mma akpọwụ vidio kọlụ wee kpọchicha anya vidio kọlụ ahụ wee fụ nwanne ya nwaanyị ahụ ọ dị nnọọ ezigbote down o wenite dị isi o wenitere anya ivi na okwu nkịta ọ dị ekwu asị na o ji ụmụ okirikịta ụmụaka nya ụmụ ya akapetecha o wee mee mejọ ọpreshọn ụzọ na-abụ ọfụrụ ego ejikwu na achajilie 1.5 million ma ego ọgwụ ma ego ihe niile ya bụ wee kwuchezie ya na WhatsApp group anyị ahụ ndị WhatsApp group anyị abịa ndị na-enyekwa aka na-enye mana ọ dịrị enough nsị ka m bịakwakwu onye ebe a maka o tinyere akaụntụ na vidio ahụ ome mmeche mmachi akwụ ya ebe a onye o metụta ya biko nyere nwanne anyị nwaanyị aka maka anyị si na anyị bụ one family ọnụnụ ube nwanne agba n'ọsọ ka ọ bụrụ ihe ahụ ka anyị na-ekwu ka ọ baa anyị ime obi ka anyị bụrụ one family ma one family anyị show onye love ka anyị gosikwa na Igbo love ourselves kịta o nwere ndị specialize n'ihe a onye mechie mgbokweli eje nyefa mma eje nye Igbo love themselves kwa nyekwu ya ma okwulu ọra nyekwu ya oge echi Okeke Njaka ma ndị ọzọ specialize n'ihe a tụma ndị oge echi Okeke Njaka mma ewekwelie vidio ahụ nye ka ọ maa ma ọ ga-ayọlụ nwanne anyị nwaanyị ego ya ka m ji ebe ka azọbanụ Biafra azọta maka be anyị enwere inshọransị enwere ihe mmadụ nwere ezigbo ụlọ ọgwụ afụrọ nlilie ka ekwe n'ọrụ gọọmenti anyị amara ndị be anyị nọzi obodo oyibo bụzi gọọmenti ama mbọ ndị be anyị nọ mba ofesi nwa bụzi gọọmenti Naijiria anyị abụ ihe mmebe ebuli etuola anyị ebube na ịma na asị na-atụtụ juo akpa ọ bụrụ 1000 atụ anya ego a ga-ezukwa ọ bụrụ 22 ọ bụrụ onye nwekwara n'ego ọ bụrụ ehuju tụọ ọ bụrụ na ị ga-edulu ofu nwa ya zụọlia maka na di ya nwụgo ajadu nwaanyị idulu zụọlia maka ihe anụnwa onwere onye ọyara emenwu o nwere ike mmetụta onye ọbụla echi onwere onye mma echi a sị na ụwa bụ jonjoloko amara ihe onwere onye ya ba dị mma ifu ihe enyenwula aka inyeli aka ọ bụrụ nke ihe itụgbueli obele atụmandị ụmụaka ahụ mpeche mpe na-eje akwụkwọ sikwa na afụrụ ụgwọ akwụkwọ maka na ụmụaka ji akwụkwọ nwere ezigbo ọlụ na-eme ihe fabala ụwa ụlọ a sị na nwa bụrụ nke ofu onye nọ nke ọra niile andị eziokwu ọ bụrụ na nwa mebe njọ ọ ga-emetụta ọra niile ọ bụrụ nuisance to the society ọ ga-emetụtakwa imi metụta anya metụta onye ahụ ghọrọ amrọba echi ọrụ onye ọpụta ochelu n'ụzọ ọmakwa na onye bụ onye amara onye ọ ya agbagbu n'ụzọ ma mụ ya nwụkwụ ọ bụla ogbenye nne bụrụ ogbenye nna maka ọ bụgolo ogbenye nna kịta ọ na-akwakwụkwọ ịbụ ogbenye nne ya ka anyị na-asị ka anyị gbarụtali ose enyemaka ka ọ bụrụ ọnụrụ ube nwanne anyị na-ekwu n'ọnụ ka ọ bụrụ na ọ bagokwa anyị ime ka ọ ghara ịbụ na egbuligbo ọnụ ka anyị ihe a bụ tait ihe atụọ maka Chukwu siri ihe ọbụla imere ofu onye n'ime ụmụnna gị n'ọmụnwa ka imelie n'ọmụnwa bụ Chukwu ifuru anya tait abụrụ ọsọ inye ndị pastọ papa nnekwu bịa ka m kwuru kedu tait abụrụ ọsọ ndị nye ndị pastọ inyekwa pastọ gị inyekwa onye arụ adụrụ onye ifuru anya mmadụ ibe gị bụ Chukwu ifuru anya ada ataburu anụ n'ahụ nya bụ onye ka m jisi ka m bịakwuolie ya maka ọnọdụ ya bịa metụta mma ma akpụkpọ oyi nya ọ bụrụ ọsọ mgbe ọ nwanyị bịa siba na ọ bụ ezigbo mmadụ na ọ na-emekwa nke a rest in peace ewu na ọ bụkwa ezigbo mmadụ na-ekwu ihe ọ na-eme ọnwụ nke egbukwelielu na ọ bụkwa na anyị ma anyị jee ọgụ anyị yiri panti jee ọgụ ma ọ bụrụ na a na-eje ọgụ kịta na-ekwu ọgụ na ọgụ nwanne papa kedu ihe na-emekwa ihe a bụ ọgụ nwanne ka anyị ghara ime papa na-egbuligbo ọnụ maka a sị na o nwere onye ala jee n'ụlọ ụka wee kwụrụ wee na-enene ndị ụka na-ekwe ekwe m n'otu Chukwu
ekwe m n'otu Chukwu. Onye ala a na-eti na-egbuligbo ọnụ ekwe m n'otu Chukwu na-egbuligbo. Ịma na ndị ala ifuru fa na-ama ihe m na-eme na-egbuligbo ọnụ ọbara ime obi. Achụla onye ara chụpụ si anyị ekwuzina ihe abịa na-akpasacha ihe a na-eme. Ndị ụka na-ekwe ekwe m n'otu Chukwu chụli ya chụtie nye aka na-ekwekwala onwe fa ekwe m n'otu Chukwu. Onye ala na-eti na-egbuligbo ọnụ ekwe m n'otu Chukwu na-egbuligbo ọnụ ekwe m. Onye ala na-etilifa na-egbuligbo ọnụ nya ihe onye ala ka mụkwa m biko unu enwekwala iwe na nna abụọ m. Papa nnekwu ngwa weli agbago elu. Papa nnekwu papa kedu nya bụ anọkata amụ atọ mmadụ amụgodi amụ. Nya bụ ka ọ baa anyị ime bami anyị abami. Ọnyanwa ọkwa anyị bụ ndị Igbo klaasị. Anyị nwa bụ ndị Igbo klaasị ndị na-asụ Igbo ọfụma asụgbu ya asụba. Ọ bụrụ na ịbụ onye Igbo ị mara asụ Igbo isorokwe na Igbo klaasị. Maka na onwe ndị si na fa sụọ Igbo ụmụ nwanne fa amụbapa amụ si na fa yi azụ akwa na fa ịmara na fa mara WhatsApp na fa mara ebe a. Onye a bụ onye amara WhatsApp. Ihe nchọ ka m gwakwa unu bụ unu ji ezie ndị Igbo amara asụ Igbo na Igbo polisi apụtagokwe na onye Igbo kpọrọ onwe ya onye Igbo ma ọ mara asụ Igbo na anyị nwa ga-anwụ chiki ekpichikọm ịmara nke ndị oyibo na-akpọ arrest. Ihe anyị ga-eme ebe anyị mechuo onye iru see enye onyonyo kwalie ike kwanye na nsị Hausa ọ gaba ugwu Hausa. Maka gịnị? Ọ chọrọ ịsụ Igbo. Onye Igbo ọ bụ na-eme ifele onwe ihe ọ na-akọva ọp onwe ihe ọ na-azochi ezochi. Oyibo ma mma magbuo onwe ya. Unu mụti ọfụma kwara anyị ọfụma weli na-etinye na akpa eburu oghele. Unu fụzi onye abụrụ onye Igbo mgbe ahụ ka unu ga-ewepụtazi unu wee gosizi onye ahụ na itiwe sleti igosizi onye ahụ na ịgbaji chọk igosizi enye na ịmụta grama anọghalia n'etiti ndị bụ ndị Igbo na ndị abụrụ ndị Igbo. Anyị na-achọkwa ka anyị bido Igbo class world iji wee welite asụsụ anyị nke nọzi na koma nke nọ n'ụlọ ọnwụ. Maka na anyị tụfuo ihe eji wee mara anyị akpọ anyị mkpọkọrọ. A na-atụ ndị nwere asụsụ na-abụ egwu fa na-enwe ọgụgụ isi a na-akpọ intelijent. Nya bụ ịmụta nwa bụ onye afọ Igbo sụbalia Igbo a na-amasị nkụzi. Maka nwoke na nwaanyị bụ onye Igbo o nwere ihe dịka na ị na-akụziri nwa gị Igbo sụba Igbo ịsụọ Igbo ọ ya na-asụkwa. Mmenye unu tips ka unu si ga-eme ka ụmụ unu wee sụọ Igbo. maka na a sị na onye bụ ụzọ bido sibe ite kakwa enwe mpọmpọ anya. Ụmụ m niile na-asụ Igbo gụọ ya denye ede. Anyị nọkwa na UK mma agwa unu na-atụzi na egwu si na ọ tara akpụ na ka esi ga-eme na fa nọrọ n'ala Igbo. Ọnyanwa fa ya emechie sụọ nya anyị nwa bụ ihe nenili ihe Chineke nyere anyị neni enyi anyị wee na-achọ ịnwụ agbụrụ anyị wee na-achọ imechi. Ọnyanwa ọkwa ndị Yoruba na Hausa ana m afụ ụmụ nwaanyị fakafa na-apụta na soshal midia fabialifa weli Yoruba na-ekwu ụmụ befe eju na-akụrụfa aka na-achị anya na kọmentị na-akwadoba osi anya bụrụ na ọ bụ ọtọ na-emegheli asụsụ ya ahụ ọ na-asụ na-atọfa fa na-aṅụli na-akụli aka feju na-akwado ya na-akụli aka. Ana m afụ ndị Igbo be anyị ndị Igbo ụmụ nwaanyị be anyị na-akwadozi omenala Igbo fapụta onye na-anya ọ nara akwado ọ na-apụ ọ na-achọ ihe ọzọ. Amara m ihe a na-achọ ebe ọzọ na asụsụ unu na-anwụ. Ndị motivetọ na eduketọ pụtazie si na fa ya ebulu n'isi na ọ bụ unu ka a ya enyezila aka. Amazi m ihe ndị Igbo eji wee chọọ mana onye na-anwụ anwụ achọrọ ịzọpụta achọrọ ịzọpụta onye papa ịkụwa n'ihe a ngwa ka ọ dịgodị dị mgbe ọzọ. Biko ọ nwanne anyị nwaanyị ahụ na anwụ ọ fọrọ obele ka ọnwụ tọpụ mana Chineke ama nkwe ka ọ nwụọ. Chineke ga-azọpụta ya ọ ga-emechi nwee testimoni. Ihe a bụrụ my area ịma na a sị na-ekele ọlụ eke onye eze Jizọs ọ sị na-ekele ọlụ eke. O nwere area onye ọbụla specialize. Mụnwa specialize na Igbo class specialize ya na Igbo police
specialize ya n'ihe ọbụla akpọrọ omenala Igbo. Anyị sikwara na ụmụ nwanne nwaanyị ahụ ndị be die mgbe di ya nwụrụ bịa na kọlụcha anya ihe niile dị edebe wee were na-asị ihe a ọ bụ dị omenala Igbo, ọ bụ kọlcha anyị. Mmadụ nwụọ, nwoke nwụọ, ndị be di abịa na kọlụcha anya ihe niile onwe achọzi ka ọ kwụọ ọnụ ma ọ ka ọ taa aja wee zụọ ụmụ ya. Ịma na onye di ya nwụrụ anwụ onwezi onye inye aka, ekwesịrị ịrapụ ya ihe di edebelie ka ekwenye nke mbụ mbịa nabakwa ya ihe niile di edebelie. Ọ dịrị ọnụ mma ọ bụla omenala anyị ọ bụ kọlcha anyị ọ bụ tradishọn anyị ka anyị kwụsị ya, maka na ọ dịrọ mma ndị di bụ nwoke na nwaanyị iprotekti nwunye gị mgbe ị ka nọ ndụ, iji nwayọọ weli ihe nyeche nwunye gị dee wiilụ debe si nekwa onye ga-eweli ihe ka ndị bụ unu ghara ịbịazi na-eweli ihe. Ma ndị mba ofesi ịnọlụ mba ofesi papa ịchọ ịlalụkwa ụla o si na ọ chọrọ ịlalụ ụla chọrọ ka nkwutopụzie ngaba ndị nọ mba ofesi. Papa chee ka m kwuo onwe ihe nji n'ọnụ mmekwu ndị nọ mba ofesi, unu nụọ nwunye unu weli wiilụ deli, maka a na-ama amụ echi ka a na-eche ndụ ka a na-eche ọnwụ. A na-emechekwu ma det inshọransị ma ụmụ ihe wee kọva onwe gị, maka ụmụaka ahụ mechezie bulu nuzans na sosaiti o metụtara onye ọbụla, so that ka ụmụ nwanne di ghara ije na-eweli ihe. Anyị nwekwa ndị be anyị nọ mba ofesi fabịa lụọ ụlọ gocha na eweli chinye ụmụ nwanne nwaanyị ma ụmụ nwanne nwoke. Ọma gara chidie gị na nwunye gị chidie, maka ọnwa ka isi rapụ afọ ọzọ gị faya esizie faya akwa ewepụtie faya na anwa wepụtie na nwunye gị ma ọ bụ ụmụ gị fa ga-eweli esi ka ọ bụrụ nke falite. Maka ndị mmadụ obi du aghụghọ du anya ukwu faya asị na afọ ọzọ gị nke ahụ fa ga-eweli wee debe. Ama na onye ga-ebu ụzọ ma nwoke ma nwaanyị ma na onye ọbụla na-akwado onwe ka a na-akwado ọnwụ, ka a na-akwado ndụ, ka a na-akwado ihe niile. Onye ọbụla ga-aplan onwe mali ụmụaka ọ na-ewepụta n'elu ụwa ma idushọ na ịchọrọ ka fata ofu iwepụta ihe debete. Nwaanyị kịta arụ adịrị ọkịta asị na ụmụ nwanne dị ka di ya nwụrụ na asidenti ịma na ọnwụ mberede ọ tụrụ anya, maka ụmụ onye ya anabakwu ma o tetene ya bụ aya plan chi ụmụ ihe niile a plan iplan cha anya iweli ihe kwesị na ị ga-edebebe gị idebe. Ọ bụrụ iweli ejenye ịnọkwa mba ofesi iweli ejenye ụmụ nwanne gị nwoke ma ụmụ nwanne gị si afa jideli gị akwụkwọ ana gị niile akwụkwọ ụlọ gị niile isi afa ka m gwa gị eziokwu o nwere ka esi chọọ gị achọ afụrọ gị nke a nagokwe nwunye gị na ụmụ gị ga-atalide afụfụ ewele eze kpa ekwele. Ọ bụziala ụmụ nwanne gị amaziela ụmụ nwanne gị na nwunye gị na nwa gị onye kazi mkpa na ụwa ịpụta ịfụzia nwunye gị na ụmụ gị fa na-adafe ogeli ewelu fa na-akụ futbọọlụ. Ọ bụziala ya aka gị mma ọnyanwa. Ma ndị nọmba ofesi na-abụ abịa fa na-enye mmadụ ego si jidelu fa unu enyezina mmadụ ego si jidelu unu kwara bịa, maka o nwere nwanne anyị nwoke nyere mmadụ ego maka o nwere akwụkwọ onye mmadụ ego ya jidelie onye ahụ were ego okwezi enyi ya ọsị anya weta ego ọsị ya ọrụ ego ọgwụ ọ na-abụ ego ego ọ zụtara n'ọgwụ ọ gị nwadịzi mma ili ego ọgwụ ọ na-eyizi egwu si ya na ego ọgwụ ego ezụtara n'ọgwụ azụtazi ọ na-eyi egwu maka ọ ya eje kọlụ ndị eke ka ndị eke kwụrụ ya ọ gị nwazi dị mma ilizi ego ọgwụ ịma na ego ọgwụ iweli jide asị gị weta maka na nna m ka ọ dịgodi na-emesie mgbe ọzọ maka na ọ kaligo ka nje nleta ụmụaka emechaa anyị kpọọ ọzọ ka emesịa.